ekumeku alọpụtawa okwu amụmụ bịara agbaka afọ onye ọbụla tụrụ n'ebe ọbara ọla asịrị m ka m dọrọpụa some point kana ịpụta na WhatsApp m akwa na tensi a na-agara ọfụma akwa na tensi a na-agara ọfụma nwee sị ka nkọwara Igbo bụ Igbo sọntensị ya bụ ime ọ ga-enyekwara gị aka ọ bụrụ na ị na-agba mbọ mana tokashat na-afịagharị na disappointment karị na ife na-esili gị ike goro olu m akwa Igbo weta ya ofu were ose ọjị 7 tinye n'ọnụ were akwa ahụ chede ya ntu a were ose ọjị ahụ n'ọnụ gbuo ife ị chọrọ ife ọbụla na-ebutere disappointment ife ọbụla na-ebutere setback ife ọbụla na-ebutere gị barịa na ntata ka ị na-ebreki ya ka ife bụ ife ka ọ bịaba ka ego ka ọ bịaba ka biznes o niile dị n'ụzọ ka o ruo owu nso ị na-anụ ibe m na-ekwu ife o niile eji ya ruo gị aka ma eji na mmụọ ma eji na mmadụ ikwụsịa talie ose ọjị ahụ pụọ ya na dị akpa mee 21 n'isi gị imechasịa ya were aka ekpe kụwa ya ịkụwa ya esi n'ebe ahụ isi wee kụwa ya wee gaa si ụzọ ọzọ wee gaa imeburukwa ife ibupụ n'alụ gị burukwa ya bak ife nsị ka mgba gị ọ bụrụ na imesie ị ga-afụ ife dị iche from that day to 21 days ị na-anụ ihe m na-ekwu ife ahụ manya nọtin asịkwa m na ụdị nsogbu ọsọ ọgwụ bụrụ ya ka ị nwere n'ime ya na ọya dị mma ịma na ibe eji enwe paracetamol enwe spirit enwe cotton wool n'ụlọ bụ onwe ka isi si wee waba ya manya nọtin nke ịṅụọ ya onwe ka isi merụ alụ ka ị were the spirit fichaa ebe afọ ka ọbara kwụsị ịgba ọ ibe ndị wenye tụ this instant mana ọ bụzie na ọ karịa gị ya ka esuo mkpọrọ ka esuo atịkwa na ibe karịrị mmadụ bụ ọgwụ na-emeri ya mụ kwuru ọgwụ ma nke mụ alaikọrọ bụ nsị onye na-akpa nsị gbara ya ọsọ maka na nsị ka eji ekwu mmadụ nsị dịka mmadụ imegide mmadụ ibe mmadụ kwugharịa ọ na-ekwa ya ọgwụ nke ahụ ka m adịrọ n'ime mana ife ọ gbasara ọgwụ adị m n'ime full time maka na ife niile nwoke bụ ọgwụ na-emeri ya echefukwana ụzọ ife na mbụ ya na-azọ nwoke n'ụwa inwe ike ndị mmadụ a na-akọ ya eri mana manya ọsọ ụzọ ife na-abụ a ma nnọta aka n'ụwa ọ bụrụ na ị ga-azọrọ ọgwụ ya azọ gị ọ ife na mba na-azọ nwoke n'ụwa sumodo onye jere Igbo ka Igbo na-ekwu ọ mmụba alọ bụ na-agụ nwa nwa obula anụlụ ụzọ mee ka ntị m omeleke na-abalị ụlọ mgba ọ tọgbuo m igwe mmadụ amalụcha m ya bụ ibe na-atọ m ụtọ rinne ịnọkọta jụọ mama ọ na ọmara ọ ya agwa yes sumodo